Deputy Governor Anambra said Dr. Onyeka Ibezim akpọgo ka ejikọta aka ọnụ kwụsị iju mmiri na-akpa n'ebe dị iche iche na steeti a. Dr. Onyeka Ibezim kpọrọ okwu ọgụ na-agwa ndị nta akụkọ okwu ka enwechara ọgbakọ ya na ndị National Emergency Management Agency na ndị State Emergency Management Agency n'ụlọ ọrụ ya dị n'Awka. Enwenechi wetara anyị akụkọ a. Osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim onye kwere alịlị maka ọtụtụ ihe iji mmiri nke afọ a mebigasịgoro na steeti a nke gụnyere ịla ndụ ndị mmadụ n'iyi, imebi ihe ndị mmadụ ji achụta ihe ha na-eri nakwazi akụrụngwa dị iche iche nke ndị mmadụ nwere na steeti a na mpaghara ahụ iji mmiri ahụ gbara. Kọwaa na gọọmenti na-arụsi ọrụ ike ya na ndị SEMA, ndị isi ụkpụrụ kansụl niile nke mmiri ahụ metụtara, ndị na-ahụ maka ahụike na steeti a nakwazi imerime ndị ọzọ ịhụ na ezutere mkpa ndị ahụ niile ya bụ ọdachi iji mmiri dakwasị, ọkachasị ndị nọ n'ogige ebe gọọmenti wepụtara iji wee chekwaa ha, ịhụ na ha na-eri nri, bụkwara ndị a na-eneta anya n'ihe gbasara ahụike na ihe ndị ọzọ. Onye ji ọkwa Deputy Director Relief and Rehabilitation nke ụlọ ọrụ NEMA bụ Maazị Wilson Brando, onye du ndị otu NEMA wee bịa ya bụ njem, kọwapụtara na gọọmenti etiti na-agbasi mbọ ike ịhụ na ezute mkpa ndị niile ya bụ ọdachi iji mmiri dakwasịrị na Naịjirịa n'afọ a otu o kwesịrị. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.